Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chawapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke chefuru echefu maka otito ọdịmma na agamniru ndị ala Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamniru. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwe azịza were ofe obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achapụta ihe na mba ụwa. Ịkpalitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ala Igbo na ndị Igbo. N'ikpeazụ, ihu na onweghị nwa afọ Igbo ọbụla ga-ala azụ na mba ahụ a na-agba maka udo, ọganiru, nkwụdosi ike na ọdịmma ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ka ịmatakwuo gbasara ebumnobi anyị, kpọọ Dairektọ Nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na +380 975 221413. Good morning, Jesus. Good morning, Lord. I know you come from heaven above. The Holy Spirit is on the throne. Good morning, Jesus. Good morning, Lord. Good morning, Jesus. Good morning, Lord. I know you come from heaven above. The Holy Spirit is on the throne. Good morning, Jesus. Good morning, Lord. I will enter his gates with thanksgiving in my hands. I will enter his courts with praise. I will say, this is the day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. He has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. Yes, he has made me glad. Oh, I am so glad. I will rejoice, for he has made me glad. Behold, behold, I will do a new thing. Behold, behold, I will do a new thing. I will make a way in the wilderness where river flows. In the desert, I will make a way in the wilderness, says the Spirit of God. Behold, behold, I will do a new thing. Behold, behold, I will do a new thing. I will make a way in the wilderness where river flows. In the desert, I will make a way in the wilderness, says the Spirit of God. Hallelujah. Hallelujah. Father, we give you praise, Lord. We worship you. We exalt you. We magnify you. We adore you, King of glory. Thank you, Father, for having led us throughout last week. Thank you, Father, for the gift of life.
Thank you, Father, for your miraculous supernatural interventions in our life. Thank you, Father, oh God, Lord God, for preservation of our lives. Oh God, the life of our families, our children, brothers, sisters, oh God, and the Caregivers International. Thank you for the life of your son, oh God, your servant, oh God, Chief Daniel Chika. Mighty God, whom you laid the burden of the masses in his heart. We give you all the glory. We give you all the honor. Thank you, Father, oh God. Lord God, because you said, oh God, Isaiah 43, I am the Lord, your Holy One, the Creator of Israel, your King. Mighty God, you said, oh God, you make a way through the sea, you make a path through the mighty waters, King of glory. Father God, you said, behold, I am doing a new thing. Maui Karabosha. I want to announce to every member of the Caregivers International, even to our international director, the Chief Daniel Chika, thus says the Lord of hosts, behold, I am doing a new thing. It shall spring forth. Will you not know it? You will know it. You will see it. You see, I will even make a way in the wilderness, and rivers will flow in the desert places of the Caregivers International. Lord, we give you praise, Lord. We worship you. We exalt you. We magnify. We adore you, Lord. Thank you, Father, for the love you've lavished on your children. Thank you, Father, because you know the thought you are thinking towards us, the thought of peace, not of evil, to give us an expected end. We give you all the glory, we give you all the honor. Be thou exalted and be thou glorified, O God, in Jesus' name. Thank you for the new thing you are going to do in Caregivers International. Thank you for the new thing you are going to do in the life of God, of Chief Daniel Chika and the family, oh God. Thank you for the new thing you're going to do, God, in the life of the national leaders, oh God. The new thing you're going to do, King of Glory, Lord God, in the life of God, King of Glory, of the state's representatives, the local government of God called representatives, the world representatives of God. Thank you, Father. Thank you for what you're going to do, God, in the life of our donors, oh God. Mighty God, even though God, the Obinwannem Social Club. Thank you for the new thing you are going to do, King of Glory, in the life of God, of the mayors, oh God. Mighty God, the state, oh God, our governor, our governors, oh God, of these 5 eastern states. Thank you for the new thing you're going to do in Nigeria as a whole. We give you all the glory. We give you all the honor, adoration, excellency, majesty be ascribed to your name. Thank you, Father, oh God, for divine protection, preservation of life, oh God, from last week, oh God, up until now. Though many people have died, oh God, and many of them have gone to the mortuary. Others have been in the hospital all through the week. But Father, by your grace, your mercy, oh God, has seen us thus far. We appreciate you. We say thank you. Thank you, Father. We are grateful. Lord, we are grateful, oh God, King of Glory. Thank you for what you are doing in the Caregivers International. Thank you for the new level you are taking us to. Thank you for the new heights you are taking us to. Thank you for new doors that have been opened unto us. Thank you for new connections you are giving us to God. Thank you, Father, even for our the international organizations to God that are partnering with us. Thank you, Father, for the state government to God. Thank you, Father, for the members of the House of Assembly. Thank you, Father, King of Glory, Lord God, for our donors. Thank you, King of Glory, Father, for the men and women of God of substance you have brought into the Caregivers International. We give you all the glory, we give you all the honor. The commissioners of God, King of Glory, the men of the House of Assembly, King of Glory, and so many of them will go, too many to number. We want to say thank you, Father, thank you, King of Glory, God. We give you all the glory, we give you all the honor, adoration, excellency, majesty be ascribed to your name in Jesus' name. Lord God, we want to say thank you for this new week. Chinekele, your word said, oh God, a songwriter said, Onye na-edum, ọ gaghị ekwe ka nwụọ n'ụzọ. Onye na-edum, ọ gaghị ekwe ka ihere memo. Onye na-edum, ọ gaghị ekwe ka nwụọ n'ụzọ. Chi ahụ na-edu anyị na-aga bụ eze. Hallelujah.
onye na-edu anyị ị gaghị ekwe ka anyị nwụọ n'ụzọ onye na-edu anyị ọ gaghị ekwe ka ihere ma anyị onye na-edu anyị ọ gaghị ekwe ka anyị nwụọ n'ụzọ chi ahụ na-edu anyị na-aga bụ eze onye na-edu anyị Father, you will not allow us to die on the way. We are not stopping halfway. It's onward ever, backward never. Lord God, Caregivers has come to stay. Mighty God, we want to thank you, Father, for Caregivers International. Thank you for you that is leading us. You will not allow us to stop halfway. No, you will lead us to an end. You are the Alpha, you are the Omega. Mighty God, you said those that put their trust in you shall be like Mount Zion. We cannot be removed, but we shall abide forever. But because our trust in you, the trust of our international director, Chief Daniel Chika, is in you, the trust of God of the national leaders are in you, the trust of God of the state representatives, local government representatives, God, that you, God, the world representatives, our trust is in you. Lord God, we shall not be removed. We shall not be moved, God. We shall abide forever. For the mountains are round about Jerusalem, so you are round about us, God, now and forevermore. The rod of the wicked will not rest upon our Lord, God. Holy Spirit, we give you praise. We worship you. We exalt you. Thank you for the battles you have been fighting for us. The visible battles, the invisible battles. Thank you for the victory you have been giving unto us, God. We appreciate you, Lord. We say thank you. Be thou exalted, be thou glorified. Thank you for this beautiful Sunday morning, oh God. Thank you for this new week we are about to enter. We give you all the glory, Lord. Thank you, Father, because I know you who has begun this good in our life, you perfect it. You perfect it, oh God. Lord, we decree that this week shall not see our end. We shall see the end of this week and beyond. Lord, you make a way for us where there is no way, oh God. Mighty God, you grant us connection. You connect us to men that matter. You connect us to go to the state governors. You connect us to go to local government mayors to go. You connect us to go to men of the House of Assembly. You connect us even to the Senate, people in the Senate House. You connect us to go to great men and women, oh God, in Nigeria who has gotten this money. Oh God, you connect us to them, those that have a heart of helping the less privileged, the indigent, oh God. You connect us to them, King of the Year. Those that will buy this vision, oh God. Lord God, with our international director, King of your son, Chief Daniel Chika. We give you praise, Lord. Thank you for what you have used him to do thus far. Thank you for what you are going to use him to do. Thank you for the advancement of this work. Thank you even for bringing in the Obinwannem Social Club to help us to promote this work. We appreciate you, Lord. We say thank you. We say thank you. Be thou exalted, O God. Be thou glorified, O God, in Jesus' name. Lord, we are bringing, O God, this new week before you, O God. My Heavenly Father, because you made me to understand that what we don't redeem, we don't possess it. Therefore, we redeem this new week by the blood of Jesus. Redeem our spirit, soul, and body. Every member of the Caregivers International, redeem our soul, spirit, and body. God, we redeem by the blood of Jesus. Reconcile everything back to you. Father, we redeem the sun, the moon, the stars of light, the elements of creation. So God, redeem all by the blood of Jesus. Reconcile them back to you now. Lord God, in Jesus' name. Lord God, we deprogram every evil programmed against the Caregivers International, against, oh God, our international director, Chief Daniel Chika, whatever has been programmed in the sun, in the moon, in the stars, oh God, on the earth, against his life, against our own lives, oh God, against the Caregivers International as a whole. Lord God, we deprogram them. We pass a decree, it shall not stand, it shall not come to pass, oh God. Lord God, in Jesus' name. Lord God, because your word said the name of the Lord is a strong tower, the righteous run it into it, and we are saved. Lord, this week we declare our safety. We declare our deliverance. Lord, we declare our preservation, of God. We declare an abundance, overflow, prosperity. Oh God, in Jesus' name. Lord God, this week, we declare, God, Lord, you are going to go ahead of us this week. You make the crooked to be straight. You break in pieces gates of brass. You call in sunder the bars of any God. Lord, you will lead us. We depend on you. We rely on you, God. Holy Spirit, take over. Take over, God. We hand over our spirit, soul, and body unto you, King of Glory. Take the center stage, O God, of the Caregivers International.
Take the center stage of our life, oh God. Do for us what no man can do for us, King of the Hill. As your sons and daughters be traveling from one local government to another, as they be traveling from one state to another, we ask for divine protection. We ask, oh God, for divine provision, oh God. We ask, oh God, Jehovah, that you grant them open door. Father God, we command the gates of the cities be open. We command the gates of the state house of assembly to be open. We command the gates, of God, of the government house to be open, oh God. Grant us divine connections. Grant us, oh God, definite connections, King of Glory. That your name be glorified, King of Glory. Lord God, let the veil of darkness over the life of people be open, be broken, oh God. That the men will come on to understand, oh God, the vision, oh God, of this program. Father God, you have handed over to your daughter, to your son, oh God. Lord King of Glory, open the eyes of people to understand, oh God, the vision, mighty God, of the Caregivers International. Oh God, that they may be able to flow into it, oh God. Lord God, whatever is standing as a limitation, we command it be broken down. Lord God, in Jesus' name, any altar that be raised, oh God, any altar that be raised against the Caregivers International, God, because we are not unaware of the devices of the devil, we dismantle that altar. We dismantle them right now. Lord God, in Jesus' name. Ụtụtụ ọma ụmụ Chineke ndụ njem ọnụ ndụ njebiri. Ụtụtụ ọma ndị mụrụ nze ma mụkwa ọzọ. Anyị abụọla chie. Tata bụ ụbọchị bụrụ afọ anyị. Afọ na-afọta ife ọma, afọ na-afọta ndụ maka na afọ bụ anyị bụ ndụ, anyị bụ ọmụmụ, anyị bụ ụba. Mbido na isi njedebe mmadụ niile, ife niile bụ naanị. Mgbe na-ekene kekele ụwa Chukwu okike abịa ma Chukwu kere na nwere ihe kere Chukwu ji aka wee dịrị n'onwe ya, Chukwu na-enwerụ isi mbido, Chukwu na-enwerụ isi njedebe, eze a na-ekpechasịrị ọgwụ. Ana m ekene ya na ọgọ na afọ ọmụ ya n'ebe anyị nọ maka na o mere ka anyị lawuru n'udo ma tete na-enwere nsogbu ọbụla. Ana m ekene eze Chukwu okike abịa maka na okwero ka anyị nọ n'ife ilu uju. Chukwu ekwero ka anyị nọ n'ife ifele. Chukwu ekwero ka anyị nọ na nkọcha. Ana m ekene ya ka o si echekwa anyị, na-edu anyị, ka o si ekpuchi anyị ka ọ si ekpuchi ụmụ ya, ka o si napụta anyị n'aka ndị ọjọọ, n'aka ndị ilo, ma ilo ụlọ ma ilo nke si n'ezi. Ana m ekene Chukwu okike abịa maka na o nyere anyị ume anyị na-eku n'efu, o nyere anyị mmiri n'efu, o nyere anyị ikuku anyị na-eku n'efu, enyekwazi anyị ife ka anyị nọ n'ọchịchị. Anyị na-ekene ya n'ebe ọ dị ukwuu na mkpa niile nke ọ na-egboro anyị, ka nke arụ ka nke mkpụrụ obi. Anyị na-ekene eze Chukwu okike abịa anyị na-ekene ya n'ebe ọ dị ukwuu maka na ya mara ebe anyị ga-ebido, ya mara ebe anyị ga-akwụsị ikene ya. Anyị sị ka anyị kwụba ya ụgwọ, onye ka anyị ga-ebite? Ma ọ na-emere ihe ndị a n'ihi ịfụnanya ya, n'ihi ebere ya o nwere n'ebe anyị bụ ụmụ ya nọ. O wee na-emela anyị ya na-akwụrụ ụgwọ, n'agbanyeghị mmehie niile anyị na-eme, n'agbanyeghị emeterọ nke mmadụ, n'agbanyeghị adịghị ike nke mmadụ. Chukwu adịghị ya anya, ma ọ na-aga n'iru na-agọzi anyị, na-echekwa anyị, na-ewere ndụ na arịke wee na-awala anyị ọjị. Ebute m nnukwu nna anyị Chief Daniel Chika Ọkawa n'Ọfụ Ọka Igwe Ọgaragidi Odogwu Akataka na nnukwu nna anyị bụ Lọlọ Daniel Chika n'iru Chukwu okike abịa ana m ekene Chukwu n'iru ha maka fa ndụ na ọgọ na afọ ọma ha. Mụ na ụmụnne m ndị Caregivers International gbakọrọ aka wee na-enye Chineke ekene, na-enye Chineke otito na ndụ na nchekwa ya n'ezi ịfụnanya n'ebe ha nọ. Okwuru ka n'akụkọ ọjọọ n'isi fa, n'agbanyeghị nkata ndị iro niile, n'agbanyeghị ganiga niile a na-akpa. Chukwu ji obi aka ya dị ike wee jidesi afọ ike. Anyị na-ekele Chukwu ma n'ebe ha na-alụ ọrụ
ma n'isi ụmụaka ha niile ka Chukwu si echekwa ha, ka Chukwu si eduwe ha. Anyị na-ekene Chukwu ọ bụrụgodu na ya bụ amamife nke o nyere nna anyị iji wee wudo ọgbakọ o guzobe iji fụ na ndị ụwa na-atụ n'ọnụ nwetara ndụ. Anyị na-ekene eze Chukwu okike abịama onye nyere ụdịka amamife anwa wee mee ka ndị ụwa na-atụ n'ọnụ nweta ndụ, mee ka ndụ na-anwụ anwụ nwetakwa ndụ, mee ka ndị echeziri echezọ nwetakwa ndụ. Anyị sị ka Chukwu were ndụ, were ife akụ, were ife enwe enwe wee kwụọ ya ụgwọ, wee gọzibi ya. Anyị sịkwa na ebe o si eweta ya bụ ife, ya bụ o si eweta ngọzi niile ọ na-agọzi ụmụnne anyị ndị ụwa na-atụ n'ọnụ. Asị m na ebe anwa na ọ ya agwụnata agwụ. Asị m na akpa ya ama mpụnata epu. Osimiri ada ata ata, udu ada akọkwa na mmiri, mmiri ada akọ na udu ya ama nkọtakwa mmiri ama nkọtakwa na udu ya. Asị nka Chukwu na-amụbanyere ya mmụba. Anyị na-asị ka Chukwu ya daalụ n'isi ya, n'isi ezinụlọ ya niile. Anyị wee butekwe ụmụnne anyị niile, ndị caregivers niile, ndị niile na-enye aka, ndị na-arụ ọrụ dị iche iche ịfụ n'ọnọdụ a na ezinụlọ a na-aga n'iru. Chukwu anyị na-ekene gị n'isi mmadụ niile, ma nwoke ma nwaanyị, na ndụ na ọgọ na afọ ọma gị n'ebe anyị nọ, ka isi echekwa anyị, na-edu anyị na-eji nabata enwere nsogbu ọbụla. Ndị na-aga n'okporo ụzọ, na-agba ụzọ dị iche iche, na-eji obodo dị iche iche inete ndị nwa na-atụ n'ọnụ. Chukwu anyị na-ekene gị maka a na-abajesi ha nata n'udo na onye nwere nsogbu ọbụla, nwere akụkọ ọjọọ anọ n'esefa. Chukwu ikwe ka ọbara ha kwafuo n'ụzọ, na ọbara ndị caregivers ama nkọfunata n'ụzọ. Ije anyị ga-abụla anyị ije awele, maka na asị na eje na bụ isi ije. Anyị ga na-eje, anyị ga na-abata na-enwere nsogbu ọbụla. Asị nka Chukwu ka esi akwụ ezi ụgwọ ọrụ ụbụ ụmụnne anyị ndị caregivers niile na-etinye oge fa, na-etinye ife niile ha nwere iji fụ na ndị ụwa na-atụ n'ọnụ nwetara ndụ. Asị nka Chukwu gọzie anyị ncha niile n'ofu n'ụzọ pụrụ iche, wee butekwa ndị niile na-eme na caregivers na-aga n'iru, ndị na-etinye onyinye dị iche iche. Anyị ebutekwa ha n'iru Chukwu okike abịama. Asị nka Chukwu gọzibe ha, na Chukwu ịma ebe o si akpafa dịka ha na-egboro ụmụnne anyị mkpa, ndị ụwa na-atụ n'ọnụ mkpa. Chukwu gboro ha mkpa ha, gị ma ebe o si akpafa, gị ma ebe o si akpa chairman, ọ dị chairman niile na-etinye nke a ma ọ bụ nke ọzọ. Chukwu ịma ebe o si akpafa, all local government mayors niile ịma ebe o si akpafa. Anyị amarọ ndị niile na-egba mbọ, ndị niile na-etinye ife n'efe a nwere. Asị m ka Chukwu maka esi akwụ ụgwọ, na-eche obi, na-enyocha akọlọ, gọzibefa n'ụzọ pụrụ iche. Asị m na akpafa na ebe ha si eweta ma nwụnatakwa agwụ, nke ọ bụla ha wetara nye ọ ya agwụnata agwụ. Wee ka Chukwu gọzie ndị dị etu a, wee weta ata ụbọchị bụla afọ na-afọta na nafọta ife ọma. Wee sị ka fọpụtara ife niile dị mma n'ụbọchị nke taa. Afọtara anyị ndụ, fọtara anyị akụtara ife akụ na ife enwe, ma fọpụla anyị ife ọbụla ga-ebutere anyị ife akwụ, ife alịla, ife anya mmiri, ife isi ude, ife mkpu n'ụbọchị nke taa. Afọpụla anyị ife ọjọọ ga-echere anyị aka mgba, nke ga-echere aka mgba n'ezi. Asị nke afọ anị fọgbuo ife dị etu a, nke ga-echekwa ya aka mgba n'ụlọ. Afọ anị fọgbuo ya, ka ụbọchị taa mara anyị mma. Ọ ga-adị ndị caregivers na mma, ọ ga-adị okedị nwaanyị na mma. Anyị ga na-eche, anyị ga na-abata.
ụzọ anyị ga-abụ awele nsị ka ọmaka meela anyị n'ụbọchị nke taa dịka afọ anyị tada bụ ụbọchị afọ a ga-afụ anyị na nkwọ a ga-afụ anyị na eke a ga-afụ anyị afọ naanị izu na-anọ ọ ga-adịla anyị na mma a sị na ọbụla egbu anyị gbukwuo onwe sịkwa na isi anyị na-awa na nwere nke ya chụọ onye gwụsịkwa onu n'ọnwụ n'ebe anyị nọ ya dabakwara n'ime onu n'ogwu amaka na oji ọfọ ga-ana anyị ji ogu na anyị ji ọmụkegide ji awa ana a sị nke amaka mere nwoke meelụ nwaanyị n'ụbọchị nke taa ọ ga-adịla anyị na mma ọ ga-abala anyị ọ ga-agazila anyị anyị ga-adịkwanụ ka echi maka na echi nara agwụ agwụ ụzọ anyị ga-abụ ụzọ mmiri adị echi ka m si wee gọfụta gbasịbụla afọ anyị otu ka ọ ga-esi wee lee eji m afa Chukwu eji m afa nna mụrụ Igbo n'afọ mụrụ Igbo eji m afa aja na Igbo niile wee na-ekwe ise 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 agazienu Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens, to restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndi Igbo through her bond of unity, to ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugwu Okechukwu, Ukraine on +380 975 221413. Igbo bụ Igbo ndị ọma na-ege m ntị, ekene m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere ya mara anyị niile ma n'ụbọchị tata bụ ụbọchị afana. Anyị abịakwụkwọ ọzọ ka anyị gbasa ozi ọma nke Chukwu okike abịama, ozi ọma gbasara omenala Igbo na ọdịnala Igbo, ozi ọma gbasara njikọ nke ụmụ Igbo n'ụwa niile, ozi ọma ga-eme ka anyị niile bụ ụmụ Igbo bịakọtakwa ọnụ ọzọ ma na-enyere onwe anyị aka ma na-akụziri onwe anyị ụzọ, maka na ife anyị na-ebere akwa ya n'ụbọchị taa na nwanne amarọzi nwanne ya, nwanna amarọzi nwanna, ikwu amarọzi ikwu, ibe amarọzi ibe. Ọnya ka anyị nọ n'ụbọchị taata ka anyị kpakọrịta dịka ụmụ Chukwu, dịka nne na nna anyị si wee doziere anyị obodo wee sị anyị mekwataba emekwata na mmekwa ka anyị na-emekwa ya, wee na-asị na nke na-adịrọ mma n'ala Igbo anyị ga-ewepụ ya, nke ọbụla dị mma anyị ga-akwado ya ọfụma ma mee ka ọ bụrụ ihe eji eme ọnụ, dịka ụmụnne m si wee gọọ ọfọ, ma ndị gọrọ na olu bekee ma ndị gọrọ n'olu Igbo, na ya emege emume n'ala, maka na asị na otu Chukwu ka anyị na-akpọkwu. Otu ọbụla isi wee kpọọ ya na ọ ga-aza gị, ịkpọ ya n'ezi afa ọ ga-aza gị n'ezi afa, ịkpọ ya n'aja afa ọ ga-azakwa gị, mana asị nke onye ma ya mara ya. Mana ụmụ Igbo bụ nke ezi afa ka a na-akpọ, maka asị na ezi afa ka ego. Ana m ekene unu wee sị na ọfọ niile ụmụnne m gọrọ na ọfọ niile a ga-agọ n'ụbọchị taa na mkparagba ụwa dị iche iche na ndụ ụmụ Igbo
na ihe a ga-eme ka ala Igbo dịkwa na mma ọzọ ka ọfọ sọrọ ibe ya ree n'aha Chukwu na ndị nọ na ndị ana. Ekwere m ise na-asị ebe ọbụla nọ kwee ise maka na ise bụ ihe chịkọrọ Igbo niile ọnụ. O ji bụrụ Eke, Orie, Afọ, Nkwọ, ya bụ Chukwu okike abịa ma bịa merie ọ bụrụ ise, maka na obodo ọbụla nwere nne na nna, nwee ikwu, nwee ibe, na ya bịagokwa ka ime ka Igbo wee mara, ụmụ Igbo wee soro wee na-ekwu ka esi dịrị ala Igbo na mma. Ana m ekene ụlọ ebe ọ bara ụba wee na-asị na ọkakwa nwa nwanne unu nwoke Ugwu Okechukwu, Obinwannem nke ndị Igbo. Ana m ewetara unu ozi ọma nke Chukwu ka o si akpọtụ n'ala Hamburg, Germany, dịka unu si wee mara na mba onye ama ji Ụmụakashi nke dị na Nsụka n'ime Enugu ala Igbo anyị na-ekwu okwu ka ọ dịkwa mma ọzọ, maka na ala Igbo dị mma, ọ dịrị anyị niile. Ana m asị ka okwu anyị ga-ekwu n'ụbọchị tata dịka Obinwannem si wee nabata ndị caregivers, ma ndị isi fa, ma ndị nchịkọ, ma ndị njem, ma ndị na-agba mbọ fụ na anyị ga-amara ndị bụ ndị ọ na-atụ n'ọnụ, mana ndị nwere akara aka ka akwalite akara aka ha. Unu n'anya na skrin unu ga-afụ isiokwu anyị, we have to interview the coordinator of the caregivers in Igbo land, dịka ha si wee na-agba mbọ ka ozi ọma na-ejesa n'ala Igbo niile, ka ife ahụ niile bụ ihe anyị na-etiri mkpe na mba akwụkwọ ụwa niile, ka o ruo vileji niile. Ndị agha marọzi na ha dị ndụ bụ nne na nna anyị rugoro 90 to 80 years ka ha bụrụ ndị a na-enekwata, maka na obodo oyibo anyị nọ n'ime enwere ụlọ arụpụtara maka ndị dị otu ahụ, mana caregivers abịago ka ebunata ya abụ ihe ahụ n'ala Igbo, ka anyị mee ka gọọmenti mara ọrụ ha, ka anyị mee ka ndị igwe mara ọrụ ha, ka anyị mee ka ndị eze mara ọrụ ha, ka anyị mee ka ndị ọchịchị niile mara ọrụ ha, maka na anyị niile bịakọtara ọnụ ka anyị mara ihe ha ga-eme ka ọ dị mma. Na-asịrị aka nri kwa aka ekpe akwa aka nri. Ndị nọ n'elu nọchite ndị nọ n'ala, ndị nọ n'ala nọchite ndị nọ n'elu. Anyụkọ nwa mmiri ọnụ ọgba ụfụfụ. Enwere ihe ji iro na-asị wee na-eme. Ọ ihe na-achọ n'ụwa ka m na-achọ, na ọ bụ ha na nke dị mma. Ya gaziere onye ukwu, gaziere onye nta. Dịka anyị na-abanye na program anyị n'ụbọchị taata, ị na-ajọghị na anyị malụ gị ife kwesịrị ịdị na-eme, ị na-atụsanya bụ ozi ka o jesaa ebe niile ndị Igbo nọ, ka ha wee maa n'oge ndị Igbo ka a nọ n'ime ya, n'obi Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation, ebe a na-ekwu maka ọdịmma nke ndị Igbo. Aga m anabata ndị caregivers ka ha ncha niile wee bata, ka anyị wee kwuo ka ọ ga-esi dịrị ala Igbo na mma, ka ha kọkwara na anyị ihe bụ aka ọrụ ha n'ala Igbo, ka ndị nọ n'ala Igbo wee mara na ihe dịka Caregivers International Corporation nọ na-eme exist, maka na Obinwannem bụ ebe ọbụla o tiri aka ma nọ na-aga ọfụma. So dịka anyị na-anabata ndị caregivers ka ha bịa kọwara anyị ife ha na-eme n'ala Igbo, ọ bụrụ na ihe dị anyị mma anyị akwalitebie, ọ bụrụ ihe dị anyị njọ anyị agwa ha mba, maka na onye ọbụla bụ onye bụ nwa afọ Igbo tozuru etozu, nwara nne ya ọfụma, ọ mara nke dị mma, maka na ọ baghị uru na anyị na-egbu onwe anyị, mana ihe anyị ga-eji dozie onwe anyị erika. So na anyị ga-aba na program n'ụbọchị taa wee na-ekenekwa ndị niile nọ na comment section, na-ekenekwa, na-agọkwa, na-ekwekwa ise. Anyị na-anabata unu, na-ekenekwa unu n'otu n'otu. Dịka unu si kọmentị chaa, o gosiri na awụchiena. Ana m ekene nwanne nwoke bụ Modum Dominic Odogwu na Japan, nnukwu mmadụ na Nnobi. Anyị ekene, anyị fụkwara ya bụ edemede gị. Anyị na-ekenekwa ọnụọba Samuel, ọnụọha Samuel. Anyị na-ekene gị ọbara ụba. Dịka isi wee kwuo na enidikwara ya na Imo steeti, ya ọ na-abịa, ịma na mbido akwa na afịara, mana ọ banye ọ na-atọ. Anwụ na ngwa na nkwụ na-abịa, ihe oge ezu onye ọbụla na ihe anyị na-ekwu okwu ebe unu nwa nọ n'ala Igbo, ka unu gbaa mbọ fụdat na unu na-ekwu eziokwu, na-agwa ndị nọ n'obodo oyibo eziokwu. Onwe nke ha nwere n'obodo oyibo wenata n'ihe anyị niile ji wepụkwa na-apụ ka anyị kpata wenata, dozie ebe anyị wee nyere onwe anyị aka. So anyị fụkwara edemede gị wee na-agwakwana gị na Imo steeti
caregiver na-abata n'Imo steeti n'oge na-adịghị anya ọ ga-abata n'obodo niile nke ndị Igbo nọ n'ime ya. Anyị na-ekenekwa nwanne anyị bụ Nkem Eke. Anyị na-ekenekwa Stella Ibiam. Anyị na-ekene nwanne nwoke, nwanne nwanyị anyị na-ekene. I am so excited to see you again, Obinwannem. Otu a ka ọ dị mụnwa na Hamburg, Germany. Daalụnụ. Anyị na-ekenekwa nwanne anyị bụ Florence nke so mmụọ. Anyị na-ekenekwa nwanne anyị bụ Nwuze Osta. Anyị na-ekenekwa na-asịkwa gị jisi ike, happy Sunday also. Ndewo. Na-ekenekwa Chioma Hope. Anyị na-ekene unu niile na watch from YouTube, from Facebook, dịka anyị si wee nọsasị ebe niile, mana Twitter anyị nọkwa ebe ahụ na Obinwannem News na-esonyere anyị na-atụsa nya bụ ozi maka na ihe a mara mme ka a na-akpọ nwa mma. Ekene m unu wee na-asị Chief Chika Daniel, ọ bụ na ị nọ na studio gị gbagote ka ị bịa kene ụmụnne gị. Nwanne anyị nwoke bụkwa onye nke joinrụ na-apụ batakwa ịma netwọk ndị be anyị ọka ọ na-adị. So ọ bụ na Chief Chika Daniel nọ nso, ị bịa kene ụmụ Igbo, gwakwana ha ya bụ njem ndị caregiver n'ala Igbo. O nwekwana ndị nke bụ ndị amabata nwụ na screen because of maybe network issue, then gị gbaa mbọ fụ na ịkpọrọ na telefon a ga-etinye ebe a, iwe jụọ ajụjụ, jụọ the CEO of the Caregivers International and Compression Nigeria, jụọ ya ajụjụ nyanwa base na American. Onwe ife ọbụla na-agbagoju anya ịjụọ, maka na ihe anyị na-eme bụ ihe dịka ife, maka na anyị bụ ụmụ ife. So ana m ekene na-asị Chief Chika Daniel nọ nso. Ọ bụrụ nọ nso ga-emezie ka ndị be anyị mara. Obinwannem, thank you very much. Ndewo. A sị na mmadụ ka eji aka iwe anyị nọ na ya bụ ka anyị mezie obodo anyị, ka obodo anyị dị mma. Obodo enwere about 95% ndị agụụ na-agụ, ndị ara eri owuri iwe n'ụbọchị, onjisi gaga nga eweri ewuri iwe n'ụbọchị. Ọ ebe anyị chọrọ anyị chenji n'obodo ahụ, maka na onye rijuo abụọ a na-agụ okwu ọ na-abịa na ntị. So na duka Nwuze Osta julu maka inwe branch na dia n'Imo State. Already anyị enwego scatter branch n'Imo, mana anyị na-emegodi from anyị finish na one state anyị aba n'ọzọ. Ebe anyị nọba abụọ Abia, anyị finish na Abia State anyị aba na Ebonyi, then anyị finish na Ebonyi anyị aba na Anambra, anyị si na Anambra fụta anyị aba na Enugu, then after Enugu anyị abata n'Imo. And meanwhile anyị na-recruit coordinators, state coordinators for all these 5 states, local government coordinators, ofu nwoke na ofu nwanyị, the ward coordinators, ofu nwoke na ofu nwanyị, na all the 5 states anyị na-recruit now. Mana ijezi visit indigents maọbụ ijezi bidozi ọrụ n'obodo ya bụ one state, after one state anyị aba na nke ọzọ. And ebe anyị nọ kịta bụ Abia State. Abia State nwere ike before the next 3 to 4 months anyị finish in Abia State, Baziana the next state. Okay. And as this program continues every weekend, maybe Saturdays and Sundays, or once every Saturday, onye ọbụla na program a ga na-abịa ka o wee weekend enweta weekly update
about Caregivers International Corporation na the 5 eastern states of Nigeria. Onwe nwere ajụjụ ma ọ gbagwojuru anya ha jụọ. Anyị nwekwara some of our coordinators na this particular platform program now do available. Onwe ajụ nke ajụrụ m ma enweghị ike nzati ọfụma. Enwe coordinator anyị nọ on this program who will assist me and answer the questions. So onye ọbụla nwere ajụ ma comment, I will time for it now. Thank you. Ndewo Chika Daniel ekenem. O nwere nwanne anyị nwoke Florence ọpụkwana, ọ dịka na-enwe network problem ọpụkwana. So Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m n'ọzọ wee na-asị nke onye chiri ya zere. Unu anụgo ihe nna anyị kwuru bụ Chief Chika Daniel. Ife mụnwa na ụmụ chọrọ ka m mee n'ụbọchị taa, ndị Obinwannem chọkwa ka emee bụ ka agba mbọ fụ na unu mara obi ndị caregivers and anyị na-eche ndị si n'ala Igbo ka ha kpọọ ka anyị wee mara na nọ ife kwuru ka a na-eme, maka na asịrị akụrụ na amara onye kpara ya. So we are waiting for the caregivers coordinators ndị dị available ka ha bịa kọwara ụmụ Igbo ihe caregivers na-eme n'ala Igbo, ọkacha Abia steeti asị na nọ na ọcharugo ọkụ. And dịka anyị si wee ghọta na caregivers na-akọwa na ha nwa onwe ha na-agba mbọ fụ na ndị niile bụ ndị okenye anyị a na-enekwata ha anya, bụ ndị na-enwero ndị na-enekwata ha anya, ndị nwere akara aka, nwee aka ọrụ, mụchaa ọrụ, mana efuru ego ị ga-eji wee mepe. Caregivers nọ here to make sure that na ego ruru gị aka ka emepe ya. And ndị ahụ niile bụkwa ndị bodo gbachara bọyị, mana efuru ka ị ga-esi wee mee ife ka ọ gazie ka isi wee gba ya na bọyị. Caregiver nọ here to give you connection. Afị na-azụ agba mbọ fụnụ na-eru gị aka, mana ihe a na-ekwu okwu ya bụ onye ọbụla na-eme ihe ọbụla na-eme ka o were Obinwannem wee na-eme ya, maka na Obinwannem ka Igbo ji wee biri. So anyị na-ekene Florence Ụba, anyị na-ekene gị na-asị gị nnọọ na Obinwannem media platform, ebe a ka a na-ekwu maka omenala ọdịnala Igbo. As a caregivers representative, ọ bịazie gị gwa anyị onye bụ, gwa anyị ihe ị na-eme na caregiver and ihe ji wee join ya caregiver ka anyị wee gaba n'iru. Ndewo. Ndewo. Onye ihe ndị Miss Florence Wow. Netwọk na-enye nsogbu. Ọ bụrụ na ị ga-agbanyụgoro kamera ahụ, gbanyụọ dị kamera ka anyị magoro na ọ ga-adị ọfụma, ịma na netwọk ebe ị nọ nwere ike na-enye nsogbu anyị maka netwọk Naijiria na-adị. Nwere ike gbanyụgoro kamera gị na ozie on audio ka anyị fụgoro ka o si wee dị. So efuru na onye bụ ife anyị na-ekwu okwu ya Chief efugo n'ihe na ọhịa ka m na-agbagharị na ndị be anyị nọ n'ala Igbo, mgbe m na-agba mbọ ka mara ife a ga-eme ka ha na-abịa na-ekwu eziokwu, maka na ndị ahụ bụ ndị na-ekwu eziokwu n'ala Igbo. Nke mbụ bụ na fonu na-afịa ha alụ, nke abụọ na netwọk na-afịa ha arụ. Nọ ndị ahụ bụ onye mere ndị be anyị bata na soshal midia na-eme ihe ọjọọ ka ha wee nweta nwa ego ha ga-eji wee na-subscribe their phone and their media. Mana ndị ahụ bụ ndị eziokwu, ndị Chukwu ji akpọ ike n'ala Igbo, ọ na-afịa ha arụ ya ka ha ji need supporters, ndị ga-egonye ha ezigbo fonu, ndị ga-egonye ha ezigbo data. Ihe mana data Nigeria itinye nke 1000 ha narụgoro 500, then you use only 500. So all those things bụ ya na-ekwuru okwu ya ka amara ha ga-eme ka
anyị were ozi ihe na-eme ụmụnne anyị ojere gọọmenti. So anyị na-echekwa nwanne anyị nwoke nwanne anyị nwaanyị bụ onye nke kwesịrị ịbịa gwa anyị, mana ọ bụrụ that na phone na network na-enye nsogbu for connection, you can make a call. All the caregivers coordinators, ndị onye ọbụla nọ na-enene anyị na platform a na program a today, you can make a call +491521470059. You can make a call because ịbata na link ọ na-eri data na-erikwa megabyte. So na ebe ọ ga-aka mma na ọ bụrụ na unu nwa na onwe unu nọ na afịa unu arụ, ịbata na the screen bịa gosi onwe unu iji wee mee ka Igbo niile mara na ife a na-eme bụ reality. Maka na ndị mmadụ chere n'ala Igbo na ama menwe ka ọ dị mma. We love ourselves, we hear ourselves, we help ourselves. So na ọnya ka anyị na-ekwu okwu na caregiver bịara ebe a ka o mee ka ọ dị ka reality. So you can make a call, ụmụnne m na ụmụnna m, mee call ka anyị try ya WhatsApp, because okwu ekwukwara na screen ka a ga-ekwu na WhatsApp. So you can make a WhatsApp call na ọ bụ na ịbụ onye otu caregiver, ma ọ bụkwa na ịbụghị onye otu caregiver mana ihe a na-eme na screen about caregiver dị gị mma, then make a call. Ị nwere ike jụọ ese, akọwala gị dịka onye na-ajụ ese na caregiver abatabeghị Imo steeti. Ihe niile ahụ achọ ka ọ bịa na the whole state at once. Ịma na asị betanụ bụ na ahụ na mma. Ọdago onye bụ igu ka ewu na-eso. So na ọ ga-adị mma na anyị niile ghọtara na ihe a na-eme adịrịzi. Na onye wepụtara onwe ya ka ọ gaba ije ndị Igbo, a ga-achọ ka ọ daa, maka na onye ọbụla ji eziokwu na-aga ndị Igbo ụfọdụ anaghị afụ ya n'anya. So Florence, ọ bụ na ịbatago kwugagodo okwu ka anyị maa na ọdịgo mma ọfụma. Florence, anyị na-akpọ gị. Ọ bụ na otu ịbatagoro kwukwa okwu ka anyị mara na ọ ga-aga. Ọ ka na-enwekwa nsogbu, anyị da-anụkwu ya. So anyị na-ekenekwa nwanne anyị nwanyị Francis Blessing, daalụ. Anyị fụkwara kọmentị gị. Dịka anyị na-aga n'iru na-echekwa Florence ka ọ bịa kọwara anyị ihe caregiver na-eme n'ala Igbo. Ka anyị na-agakwa n'iru na-asị na ọ bụrụ na gị nwere nwoge bụkwa onye nke chọrọ ka ala Igbo dị mma, chọkwa ka ya na-eme n'ala Igbo dị mma, ihe a na-eme dịka caregiver si kọwara anyị bụ ndị mgbasa ozi. Ha mere ka anyị mata dat na ihe caregiver na-eme bụ gịnị. Otu anyị bụ onye obodo ọbụla ebu, dịka m bụ onye Nsụka, bụrụ onye Enugu, then caregiver ọ bata ha na Nsụka, ịma na ndị Nsụka niile ga-etikọ aka ọnụ akwalite ka onye ọbụla nyebere obodo ya aka. Maka na Chief Chika Daniel bụ onye nke si na ọ ga-agazi ndị Igbo niile, na ndị ọ na-atụ ndị ya nwa na onwe ya dị ka kie bụ ndị ahụ bụ ndị na-enweghị nne, enweghị nna, enweghị nwa, bụ ndị ọ na-agba mbọ ka ha mara ha ga-eme ka ha rie nri, mana ha fụrọ ndị ihe nsogbu Naijiria na-emetụta onye ka ọ dị onye nwa na onwe ya wepụtara onwe ya sị ka amara ha ga-eme na ego niile ọ kpara na Amerịka na ọ ga-ehericha ya without imekwa ka ndị be anyị wee marakwa dat na ihe eji ama nwanne bụ inye m nye gị. So na onye nwa bụ ihe o ji wee wepụta caregiver ka ọ na-enye aka. So na anyị niile bụ ụmụ Igbo nọ n'ụwa niile, ụmụ ife a bụ ihe anyị kwesịrị ịdị na-eme, anyị kwesịrị ịdị na-eme ya, so that na ọ bụrụ ọsọ ọgụ mgbe ọbụla bịara na mba akwụkwọ na-ekwu ọgụ, na-ekwu ihe ilo na asị. Ọ bụrụ ọsọ nsọ ya nwa bụ ihe anyị bịara. Anyị nọkọtakwa ka anyị chetakwa na o nwere ndị na-adịghị abata ndị n'ịntanetị na-enwere fonu mara ihe na-eme. Anọ ndị ahụ na-enwere fonu mara ife na-emenụ bụ ndị a na-eji amakpudo gbuo, werezie ha gosibe na mba akwụkwọ na ihe a na-eme ndị Igbo, na ihe a na-eme ndị Igbo. Mana ndị Igbo bụ ndị kwesịrị na-eprotect onwe ha, na-agaide onwe ha. A lot of our people na-anwụ na-amara ife ha ji wee nwụọ. Ana ọnya mere caregiver ji nọrọ here iji gbaa mbọ fụ na onye ọbụla nọ na village bụ onye kara nka, security ga na-agaide gị, enyemaka ga na-abịa na ndụ gị ka i wee mana inwe nwanne. Maka Igbo niile bụ ofu, Igbo niile bụ ofu, maka na ọ ihe eji mara Igbo ka Igbo ji akpa ike n'ụwa niile.
So Chief Chika Daniel amarom na ha dịkwa nkwadobe ịkpọ na phone because na nọmba dị ya and they also anyị etigonu link so na ọ bụrụ na ha nwere onwe ha maybe na network na-enye ha nsogbu ka anyị manụ ndewo. Yes, Odumuka to do with networks. You got to go. Because na obodo anyị ahụ ike gwụrụ ya. No. Obodo anyị aga president na-achị obodo. Instead of ime ka communication ebe niile ọbụla. Onwe nke na-ere aga ma je mechie nye ka e wee gbe na ama n'iwe ka alụmọna niile ebe na-alụ ka egbe na-eme ni expose. And when that type of we have that type of country, you know, if I will like and it will go there until they change here. And it's one of the reasons I when I talk and you will me by man. Because as time goes on, I hear Kalakwaro, I now all these problems. And you're willing to when we can ratify, you know, but down 5 states and why we're not Igbo. Communication is very important. Without communication, where do I can name? You got to go because the majority of us, Obodo Igbo, civilization. And the only way we can communicate with our loved ones, and especially all these villages here, Motanaraga, through that work. Can you go to Florence? Nobody has Yes, ugbu a ka m bịachi network dị bad. Just gabanu iru abịazina na kamera ubezie just kedebezi ụmụ Igbo gwekwana anyị dịka anyị si wee jụọ gị ihe ị ghọtara na caregiver and ihe ị chọkwara ka Igbo niile nọ n'ụwa niile mara about caregiver and ihe gbatara iji wee join na caregiver. Ndewo. Ndewo. Dịka m si kwuo before, aha m bụ Florence Nwasimo. I'm onye Asa in Abia State. So ihe gbasara Caregivers International, I'm one of the Abia State representatives of Caregivers International Corporation. Ihe dịkwa form Caregivers bụ ọ na-anụ chairman anyị ọkụ n'obi ihe ala Igbo aka ndị mmadụ ndị na-onwe otu o si dịrị ha ndị ihe na-eshiri ike ndị na-enweghị ike ikwupụta ndị mebi ndị a na-emegide na-enweghị ike ikwupụta ndị ụjọ dị ịma ikwu lekwa ihe ebe ochi na-emegide m lekwa onye na-emegide m anyị nwakwa bụ ndị ga-achọpụta ndị ahụ nwere ike bụrụ the voice for the voiceless. And the caregivers wụkwa ihe eji mepe caregivers wụ ịnakwa etiri ụmụ ogbenye aka ndị na-enwe otu ọ dịrị ha ndị ụwa na-atụ n'ọnụ ndị na-enweghị otu ha si eri ihe ndị na-enwe otu ha si clothe themselves. Now presently anyị visitala anyị ka concentrate in Abia State for now. Anyị chọrọ ịga to the whole states of Ima na ala Igbo. So for now anyị ka concentrate go in Abia State. Anyị bido na Abia State. Anyị visitala so many indigent. Agala na so many local governments. Anyị ga-go visite iji tinyere ndị mmadụ aka. Ndị ụwa na-atụ n'ọnụ. Anyị evisitela ụmụnne ochie. Anyị evisitela Ụkwa East local government. Evisitela Ụkwa West local government. Ebe niile anyị gara bụcha ndị ihe siri ike ka anyị na-aga ebe ahụ na-etiri aka. Ịhụkwanụ na ha gara n'ihu nwere ike ụwa dịrị ha mma. The hopeless ndị fili na onwe onye na-etiziri aka n'ụwa. Ọ ebe anyị gacha anyị agala mana Ụbakala Ụmụahịa South. Anyị agala ebe ahụ hụkwa ndị ụfọdụ ihe siri ike tikwara ha aka. Anyị agakwala n'ikwu ala local government. Anyị agakwala na Ipu South Ụkwa West local government area. Anyị agakwala n'Osisi Ọma local government areas. All these places, I can wear so many places. I chọrọ maka anyị chọrọ ịgazu ala Igbo niile. Anyị chọrọ ịgazu ala Igbo niile. So I nwekwanụ so many ward coordinators, nwekwa state representatives and coordinators. Ndị ward coordinators ọhụụ ha bụ ịgacha n'ime obodo cha ga-achọpụta ndị ụwa na-atụ n'ọnụ ndị na-onwe otu ọ dịrị ha the voiceless ndị mebi ndị chọrọ n'ọrụ na-ahụkwanụ gị ọnụ maka ọrụ siri ike na Naịjirịa anyị niile macha nke ahụ.
so ndị ward coordinators a bụ ndị na-aga inside maka na anyị nwa agazu n'ebe niile anyị nidirikwa so many people. So emere ya in such a way that enwe state representatives nwee ward representatives ndị niile abụ ndị ga-aga to the grassroots ịchọpụta ndị ihe na-eshiri ike. So chairman anyị Chief Daniel Tika ihe awụ ihe na-anụ ya ọkụ n'obi ịhụ na ala Igbo dị na mma, ịhụ na ndị niile abụ ndị ụwa na-atụ n'ọnụ na-etiri ha aka ka ihe dịkwa n'ebe ha nọ. Hope for the hopeless and voice of the voiceless, so that ihe a na-adị mma n'ala Igbo. Ọkwa ihe a bụ ihe ji mepe Caregivers International, and enwe m olileanya na Chineke na ga-emezukwana ya ebumnobi ya, this mission and vision of our chairman, na Chineke na ga-enye ya ahụ isi ike mekwanụ ka ihe a nwee isi n'aha Jizọs, amen. Ndewo nwanne m nwanyị, daalụ, ekene m gị ikwuru ọfụma. Ajụjụ anyị nwere ike ịjụ gị bụ na local gọọmenti niile a unu na-eje, local gọọmenti chairman ọ na-adịkwa awe na unu na-abịa na teritori ya wee na-eme ihe dị ona? Yes, ebe ọbụla anyị na-aga anyị na-ebuzo aga hụ the mayor of the local government, because all mayor ka a na-akpọ ha ebe a now. So anyị na-aga ahụ ha, anyị agala hụ these places anyị ga so far mention like Okwa East, Okwa West, Obakala, Ụmụahịa South, Oboro Ward, Ikwu-Anọ local government area, Ipo South, Okwa West, ya na Osisioma. Anyị agachala hụ their local government mayors, hụkwa ndị cabinet ha. So anyị agala hụ ha niile. Even anyị agakwala State House, but ihe anyị ahụbe gọvanọ for now. But anyị na plan ọkwa ihe niile adịcha na ihe anyị chọrọ ime. Anyị ga-ahụ the gọvanọ werekwara ikwe gwa ya our mission and vision, ihe anyị chọrọ ime na Abia steeti ya na other states. Ọ bụkwa sọsọ Abia steeti, other states cha ala Igbo cha anyị ga-agazuche ebe ahụ. So all their mayors anyị na-aga ebe ahụ ahụ ha first before gawazie hụwa ndị indigent ha. Ndewo. Mgbe na-afụ ha, ọ bụrụ na unu jee fụ mayor, because ihe a bụ ọrụ mayor kwesịrị na-arụ according to the government. Kedụkwana ife ha na-agwa unu about ndị akịta unu na-ebutere fa condition fa? Kedu ife ha na-ekwu? Kedu ife bụ ebumnobi ha? Ihe ha na-eme ọ dịkwa mma? Ha na-agwakwa unu na ihe a dị na structure of government? Kedu ife ha na-agwa unu ga-egosi that na ha nwamanụ ụdị ha na-eme, mana ha na-achọ ndị dịka caregivers ka ha wee take the job, because na government is about everybody put hand to make land to be good. So kedu ife ha na-agwa gị, ha na-agwa ndị caregiver gosi na ha nwa dị interested in what you people are doing? Yes, anyị ga hụ ha, ha na-agwakwa anyị na such thing dịkwa ịma na emekwa provision for such things maka ndị indigent ha. So some of them na-ekwu that a release begi some, gasị fund ka gasị, I don't really know that a release be ịma the way with that how to go about some of the things, but all in our program is in their program, and how they welcome I very well. Ha say yes, no such people like us ka ha chọrọ to partner with the government. We can make it have ihe deal. All the indigents can communicate tiri ha aka. So ha like ha ine and ha na emekwa anyị encourage na agwakwa anyị that na ha ga-akwado anyị ụzọ ọbụla anyị nwere ike gwa ha na anyị chọrọ assistance, na ha ga-akwado anyị. They are very much interested in ihe anyị na-eme, and ha na support anyị, though na ha support to be financially or otherwise, but ha na-agwa anyị na o nwere ebe anyị neediri ka ha kpee ma bata wherever we want them to come in. Na ha anyị gwa ha that they will come in, because not in their program or in the agenda of the government to reach out to the less privileged, the people, the indigents, that the government, yes, all in our program. But now you want everybody, yes, that they are in support of us. So they are encouraging words. They won. Ndewo nwanyị ọma, ndewo. Ihe njiwe jụọ gị ajụjụ a maka na amara m na enwe provision of such a things in government.
And this is why when we something like National Youth Council, Igbo Youth Council. Mana due to that na ndị be anyị ebute ego ka enyere ndị obodo aka ana ọ na-enu tụsa ya ọ gaghị ruo ana abịazie ndị ana na-ebe ndị nọ na-asụ na ha enyego ndị etiti a wee na-emerezie ka o si masị ha. So n'ihe ikwuru bụ ihe m mara amara ọfụma maka na mgbe nọ n'ala Igbo, government is everything and government is looking for partnership. That is why all those foundation create n'ala Igbo. Ọ bụ na ha bụ ndị create ka edozie ala Igbo n'ezie dịka ha si wee create ya, ha ga-eje gọọmenti nso. Dịka mgbe nọ n'ala Igbo n'Ọnịcha, foundation nke nso join ya, anyị nwa take the job of ANSEPA. Anyị nwa na-agba mbọ fụ na Anambra State na-adị ọcha. All ndị mmadụ na-etake that kind of position. Even position of inner ticket, position of ịgba mbọ fụ that na onye ọbụla bụ onye ọkada na-aga n'ụzọ kwesịrị ịga, position of onye ọbụla nọ n'ime afịa goro afịa na ọ ga na-aga ka o kwesịrị ịga. Ịghọtago ihe niile adị ma security. So onye mere caregivers, their mission is very very okay. Mana anyị na-agwazi unu nwa bụ ndị nke jie n'ọrụ jie alụ ọrụ n'Abia steeti dịka isi bụrụ onye Abia steeti na-ekwuchitekwara Abia steeti, ị na-ejezi agwa oti na-agwa ya na-ekwe ihe caregiver chọrọ ka ha soro kwado ka gọọmenti gaba n'iru ka Abia steeti bụrụ obodo eji eme ọnụ n'ala Igbo niile, ha ga na-ege gị ntị. Mana ọ bụrụ na onye obodo ọzọ bịara na-abịa na-ekwu oti amanụ dị ya egedi ya ntị, maka ọ ga-adị ka mmadụ isi n'obodo na ezinụlọ ọzọ bịa na-akụziri gị ka ezinụlọ si ebi n'iru ụmụ gị, ọ ga-aghọ ike ọnụ. So na ọ na-adị mma obodo eji aka ha na-edozi obodo. Otu a kịta Abia steeti na-ekuni ha kunie ọ bụrụ example to other state. So amarakwa na caregiver chọrọ partner work with government and make sure that na every indigene na ha na-enweta ihe ha kwesịrị na-enweta. So ekele m gị ebe ọ bara ụba wee na-asị ka anyị jee na nke CEO Chief Daniel Chika ka anyị mana nwekwara ihe o nwere ike ikwu gbasara ya bụ ife, onwekwara ihe o nwere ike otinye nwekwa ajụjụ jụọ gị. Chief Chika Daniel were microphone, kedu ihe fụrụ na ya bụ ihe nwanne anyị nwaanyị kwuru? Of course, you will body be beleme. All about what body food soldiers. All one on the ground. All one agent. And young body one of the female state coordinators, Abia State. And then we came on a weba. I'm sure. Network na New York lanso. Ngwana ha na ha kpọọ nọmba dị na screen a. Someone on the line. Mba. I wish I'm comment to Meleba. So back born at the phone. I'm not on network. You know. And next time I get with the program. I am data kabe nwere. A teacher that I'm not especially the selected few do I addition of one here. And meanwhile, let them come in by making calls. Backbone on WhatsApp, this number doable. Okay, yes. Obi-Wan look even go Florence, one of the state coordinators. You got to go. And look I made an about an indigenous or the indigenous of the state, the indigenous of the local government, the indigenous of the world. So on the way I in a position these coordinators. How we can make it now talk to do better direct. You got to go. Then and no ward coordinators make like now. Age go some few of the indigent persons. Now go I think over east. Go be caregivers notebook. Where distribute the 10 wards coordinators. Where na all their wards. Where na take the names of the indigents. Ndi they shiri kendo umokolo Bob and do what all natural. Do Cholo and all that. The notebook now they get it, the person down the names. Okay, that's good. To make change, they will forward it to the local government coordinator. Okay,
Yeah. Then their local government coordinator will forward there to the state coordinator. Then the state coordinator send here to our national office, and here when we get here in the national data. So that I call in what do to an Abia. I got here and I wouldn't do just well. What about the 200, more about 100, more about the 1,000. And I open the data and database here. You got to go. We wake a Maziale, doing okay, can you live in week in at a given time? You got to go. Yeah. So as time goes on, our bank I need more donations, they will tell more names. But I can't never go to the indigenous I take good care of them, bundle selected few. Do is seriously need. Get web. You got to go. Yeah. So that's it. Okay. So I'm going to young because a network on the stop now. The man I got here. Then next time I get message, I'm make sure about at least about 20 or 15 or 10. Yeah, we get coordinators. Here need all the state coordinators, even in the goro ndị a na-arụ ọrụ na befama ndị arụbabeghị ọrụ na befama na ha nọ n'ife a na-eme. They need to come and represent their people. Because n'otu ọnwa anyị na-ekwu on behalf of Abia, all the Abias indigenous around the globe will be happy. And after this kind of thing, a ga na-akpọkwa ya na-amakwa na ọ bụ real. Ịma ndị nọ n'obodo oyibo now ha afụgo ihe na-eme na baị kịta nwe ụzọ onye mekanik ekwezi anyị ma ndị bụ ndị ara. So na ọ bụrụ na nwanne anyị nwaanyị dị real, then ndị n'obodo oyibo ga-akpọba ya ka adịshọn na ife akịta caregiver na-eme ọ bụkwa ihe na-abara ndị Abia steeti uru. Ịghọtago, ana ebe problem na-abịa bụ ọ bụ na ndị obodo oyibo kpọba ị ga-afọ ị ga-asị aga m enye gị 2 million naira just si etu a wee mee forget ihe ndị a na-akọ n'ọba anyị ka anyị nọ. Ọ ihe m fụrụ n'obi nwanne ka na-agwa gị ịhụge ha nụ ha na-anọ nwere ego a ga-enye gị efuzie anyị bi na-agbabazie mgba. Ana m ama m na ụmụnne anyị nwaanyị a na ihe na-agwụ na ihe bụ experience m nwere n'obi nwanne maka na ụdị ihe niile bụ ihe m megoro before. All the steeti niile dị n'ala Igbo, all the village, all the local government, all the town, we brought all of them on WhatsApp, create it. Onye ọbụla bụ onye obodo abụrụ onye isi obodo ya maka na onye obodo ọbụla maka be ya si na-afịa arụ nakwa ihe ha dị na befa. So onye mere njada agba mbọ na-asị na ịchọ ime ihe ka ọ gazie bido na ụlọ wee mere gaba. So nwanne m nwaanyị ka anapụ iri data gị kedu structure otu unu si wee mego ya, kedu ebe unu na ka ego nsa communicate ka ego ga-esi nweta unu na ọ bụ na ndị nọ n'ala Igbo chọrọ inweta unu ka esi enweta unu, and also kedu ihe nwere ike ịgwa ụmụ Igbo n'ụwa niile bụ ndị nke na-arụta ego ihe ha kwesịrị na-eme iji na-akwado onye abụ otu Caregivers. Were ọnọdụ gị kwuo onye abụ okwu. Okay, ndewo. Structure anyị nwere on ground na Caregivers International, otu enwe ike na-esi enweta anyị bụ anyị nwere phone number, anyị nwere office, mana office anyị dị n'Ọka for now, but anyị chọrọ imepe another office na Aba. Head office dị n'Ọka, Anambra State, but a na-achọ office na Aba which will soon be materialized, you know. So I ga-enwekwa phone number ebe a ga-esi na-reach anyị. So the like I said before, I nwere so many ward coordinators, nwekwa local government coordinators. So ndị niile anyị nọ na WhatsApp group ebe anyị na-coordinate onwe anyị very well. We are on a WhatsApp group, different WhatsApp groups. All the reps, my ward representatives, I know neighbor na our chairman nọkwa. So whatever way, all time they shall coordinate onwe na that WhatsApp group ka anyị na-enwe ike reach. Ma everything anyị na-eme ebe ndị anyị gara, we have the videos ebe ago ndị anyị ga-go visit at indigenous ego ihe video ha dịcha. So ọ bụghị ihe like no ihe wayo, evidence dị, video ha dịcha. So otu a ka anyị si coordinate. Ihe m na-agwakwanụ ndị mmadụ ndị ga-achọ itiri anyị aka bụ that Caregivers International Corporation all real. Anyị abụghị ndị wayo. We are not scammers. Because ihe a bụ ihe na-eme ndị mmadụ obi ha enwe obi somehow
ndị ha bịara igwu ndị mmadụ wayo ka ha bịaghị igwu wayo. Anyị abịaghị igwu wayo. We are not scammers. That is why anyị ji nwere ike na-agacha to the state, mayors. Anyị enweghị bika obi anyị dị ọcha. O nweghị ihe rọhịrọhị ma ọ bụ ihe mgbagọ anyị bụ n'obi. Our mission and our vision behind chọrọ pursue. So we are not hidden, we are not faceless. So ihe m na-agwa ụmụ Igbo ndị ọzọ bụ that they should key into this. Onwe otu ha ji chọọ isi kwado anyị, it will be welcomed. Ọ bụ na achọ ịkwado anyị with food, palliatives, any type, ma ọ bụ clothes, ma ọ bụ na onwe onye chọrọ ịkwado like ndị na-enweghị ọrụ, gị to create ọrụ aka. We are open. And I dịkwa open for suggestions. Otu anyị ga-esi na-aga n'ihu. Criticism, we welcome it. Ihe anyị chọrọ bụ constructive criticisms. One or two ji feel that this is how you people should do it better. Tell us. I know on Facebook. I know on Twitter. We are all on the social media platforms. So you can equally go there and drop your comments and advice. And our chairman had to give faceless. You can see his face there. And another advice is when he has ezo basa. What one he want is ezo. So we both try to key into this thing I name is a mission. So only able to key into it. Because here, I want non-governmental. We are not getting anything from it. He had adaptable to reach out to the poor, to the needy, to the voiceless, to make things. And also one of the things I like you said. Hold on, Florence, can you just hold on? Obinwannem. Ongolindo Nachi, but they can't come in. So I think we have to find out the way to do it next time. Okay. Kemuna join, but on the background at the other line, man, you can't come to the. So Kemuna, go off your phone, Florence in a book. Okay. Florence. Like I said, now one of Ebumnobi chairman now in Kwamelodi create this thing. Like we said, no way government and the many he hold to government and they no Nigeria. Map or out money for social and so thing. They will not do it. One of Ebumnobi chairman now for us to be able to hold the government accountable for those things how possibly make. If we find it out, we'll be able to reach out to them and go and say, this and this. Like we have secure way here. Why is it not happening like that? So it is also part of our mission or our vision too. So we are open, anything. When they equal to us, which they know what they Igbo. We are. So we are also asking for support. Anyhow, both financial support in a palliative, anyhow, go ahead and help us. Both foreign, both Igbo, anywhere we accept any palliative and support that can be given to us, we accept it. Thank you, sir. Achọrọ ikpo number office headquarter number or coordinator of Abia State contact so that Abia State one in ga-akpọ number ọ bụ na ha gafete this program and ha kpọkwa office ka ama na ihe kwuru ka na-eme. So kpọọ number coordinator of Abia State na ọ bụ na iji ya kpọkwa nke ndị headquarter. Ndewo. Yes, Obinwannem can do headquarters. Yes, and go along that number now. Okay. We can repost way about this program. Okay, so onye nwere ha na Aba because ha kwesịrị ịmachi ihe ndị a. Yes. So ọ na-abụ ọ na-ekwu osi n'ọnụ ya wadago maka ife niile edike ife ama m na nwere nke nji na onye nwa na onwe ya ụmụ ihe ndị a niile ha ga-adị used to it. Jidesie ya onye abụ ife na-ekwu okwu ya. So to answer I will process Obinwannem mara enye public the phone number, private number of my state coordinator.
anyị nwere program election gị ghọta anyị nwere process onye ọbụla ga-akpọ the corporate number enyego n'ọka for the state or for the 5 states which includes Abia. All that number can be reached. Okay. And I pass the instruction to the state to consign. Nkemu you online. Hold on. Okay. Onye nke nọ online ya kwubezie. Obinwannem na niwe nke m na-ekwu. Obinwannem, can you hear him? I demand ihe ọ na-ekwu. Okay, so can you hang up your phone and then butter through the phone number Obinwannem place post to there. Yeah. That was the phone number. We'll hang it up now. Okay. So our American phone number, he post to that one, he post to Nigeria. These are the 2 numbers I get reach. Then they reach India, then we reach our state coordinators actually. But what they can do, go akpọ that number, Monke Nigeria. Onye nwe okwu onye achọrọ na ya bụ onye ụkwa East, okwu ward ya, ma village ya. Gwa anyị na ọ chọrọ, gwa the secretary ya za the phone, na ya chọrọ ka pass a message to the Abia State coordinator. Na achọrọ ka eje nwanne nwaanyị ma nwanne nwoke ma mama ya ma papa ya na village dị otu a na the ward dị otu a. Onye that information, then anyị akpọ ya back. I invited the person. Ya no onye career direct. Okay. Okay. From that our Nigerian phone number. Or that number. Okwu a message for the coordinator in charge of Abia State. And now I got your name. Bad my water. Now we send a message. Then in the actual case, Mamu Yosina Umahia South. Whoever the word, my village. You got to go over. Then the secretary, I pass the information to the state coordinator of Abia, Florence, Mobunkem. Okay. Then we want to just locate here through the ward coordinator. Hybrid not born. Okay. Colon what's up? Obinwannem ndị Igbo na-ekene gwa anya afọ na ebe isi wee na-akpọ. Obinwannem ndewo nwanne amụ nke na-eke awụkwana m onye ọhafịa mụ na ndị Caregivers na-arụ Caregivers International Corporation. I'm one of the coordinators in Abia State. Na national level, I'm the operations coordinator. Ndewo. Obi dị ụtọ otu isi nabata anyị. Elenekwa m ife onyonyo nke unu mee last week. Na ihe anyị chedi na egwuregwu na ọ bụ ọdịla o. Ọ si na international na-aga international na-aga na bata n'ala Igbo. Otu esi na-ekwu anọ m ebe onye isi anyị nọ na-ekwu otu esi n'ala Igbo ịbịa nyere ndị Igbo aka, ndị ihe na-arụ ahụ ma ndị chọkwanụ ka enyere ha aka site n'ịmụta ihe ọrụ aka and all that. So obi na-atọ m ụtọ mgbe abịa mee anyị recruit. Obi tọrọ m ụtọ because onye ọbụla nwee mmasị imere mmadụ ihe ịnụ ụdị ihe a na ọ dapụta obi ga-atọcha gị n'ụtọ mana because o nwere ndị ị na-ele anya gaa hụ na onwe ndị na-enyere ha aka, onwe otu ha si nweta dị enyemaka, ọkwa ma onwe otu ha si ndị dị otu a ka Chief Daniel pụta si ana m eriju afọ mana achọrọ m onye ga na-eso m eri otu ọlụ si dapụta ka m tinye tụrụ onye ahụ aka. Ọwụ na inwe ụdị mmasị ka gị n'ụdị okwu a kpọrọ ị ga-asị ka ị soro onye nwa ma ji sosi ike anyị na-arụkwanụ ya
etu si mee ya otu si structure ya o mee ya in a way simple irutecha ebe niile n'ime obodo chọpụta ndị dị otu a n'ime Abia steeti abata Abia steeti nwere 17 local government areas and n'ime Abia steeti nwee 6 netwọk gị na-enye nsogbu. Wow. Ụmụ Igbo na-ewe n'ewe. Six coordinators in Abia State. Agamwe local government. In every local government, there were 2 coordinators female, like he said. Hello, I've not been talking to myself. No, I na n'ihi na-ekwu na netwọk gị na-ama jijiji. Hello? Anyị na n'ifi na-ekwu mana netwọk gị maga jijiji. Hello? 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 Hello, anyị na n'ifi na-ekwu. Yes, I am saying. What go for 1 hour in the battle, guys? So. Nke mne kwuru anyị na-anụ go ahead. Ọ dịghị mkpa ka m bịa repeat ihe ekwugoro ekwu ma ihe nwanne m nwaanyị nke ọzọ kwu mana ihe m chọrọ itinye ebe a n'okwu ahụ na ọrụ ebidogo anyị agawago nyewe ihe na-ahụ ndị mayors all the 17 local government mayors have been opportune to, meet each other. I meet the commissioner for, a secretary for the for commission that commissions Abia State in diaspora. That the diaspora secretary. Now, Yenile Basa, I see diaspora Abata, Abia State. We have met with her. I Yanabata in Goma. Sequano now, Gana in Yaka. I Chobriga who the governor. Now, on your Gano before the governors. So, on about trying very well. N'ozi anyị ga-eru the governor ntị, and I'm sure by now urugo ntị. Ha kwere anyị nkwa na ha ga na-ewe ihe gbasara logistics na ha ga-esi ebe a na-enye aka ịkwado caregivers ka njem a ka o nwee ka ọ na-aga n'iru. And you have to go to some local government mayors and in the life and about a Chinese comma. And they go to like that. Nkemu? Hello, Nkem? Nke mi na n'ife na-ekwu. Hello? Nke mi na n'ife na-ekwu. Network wee nsogbu dị. Yeah. Okay. Ọ ka bụkwa ha ofu okwu ka akpụ n'ọnụ. Ọkwa ihe nwanne anyị nwaanyị bụ I think Florence. Ọkwa ha ofu ihe ahụ o kwuru. Na ife ọ na-repeat kwa mana ọ mara mma na osikwa na ọnụ ya wee pụta maka na asị na agwọ ofu onye fụrụ na awụ eke so na automatically Igbo niile nọ n'ụwa niile unu ga-afụ na ya bụ ife a na-ekwu okwu ya ebidogo maka na mmadụ nọ n'ụlọ mara ihe azụ n'afịa jọgburu dere sigbuo nke akwụ nke a bụ ụmụnne anyị niile
bụ ndị nọ n'ala Igbo onye ọbụla na village ya we need to make sure that enyemaka from gọọmenti ruru village ọ bụrụ nke a ga-aba nye ndị youth ha tụkee n'ime onwe ha jee nwụọ nkwụ na-efe ego ka ọha nwa na-arụ ego ọ bụrụ nke a ga-enye lokal gọọmenti achọba ndị a ga-enye ya maka ama m ka esi eme netwọk mekwa ebere hello nke m hello ya ịma na ihe niile na-ekwukwa bụ ihe onye otu gị repitiri maka netwọk tata dị ka ịmagono ihe Naijiria na-eme anyị anụchaghị ihe niile kwuru ihe niile kwuru bụkwa ọ gosi na iso ihe na-eme so anyị na-ekene gị wee na-asị ka ọ dịkwazie na agba ọzọ ka o nwee ike netwọk aka mma nke ahụ na nke a na ya anụgo anotu ya kpọrọ Igbo niile anụgo okwu gị bụ sara jisie n'ike unu agwụkwana wayo were nyekwa unu si nye nna were unu nye nna enye unu nye nne unu enye nne na ihe na-egbu Igbo bụ na ọ bụ enye ekewa zọba lion share biko ka onye ọbụla jee ozi maka na enyemaka inyere mmadụ bụ ndụ ị ga-adị ogologo so jisie n'ike o ngwa ndewo anyị na-ekele Igbo ndị ọma na-ege anyị ntị n'olu wee na-asị ebe ọ bụla isi wee na-awọchi anyị n'ụwa niile anyị na-asị ya gaziere gị nke ọ bụla na-emebe ezigbo ife ya gabara gị maka na ezigbo ife ka eji mara ụmụ Igbo anyị nọ na ime ndị Caregivers International Corporation State Coordinators in Igbo Land interview about their duties ihe ha na-eme na be anyị ka ha si aga ije ihe ha ji mee ka ya wee hibe caregiver and ya bụ ife onye ọbụla na-ege ntị na anụ ya anyị nọkwa with the CEO of the caregiver anyị nọkwa with Florence ya bụ otu onye isi na Abia steeti bụrụkwa onye otu onye n'isi ala Igbo niile international Florence o nwere ife ọzọ ị nwere ike ịgwa anyị ka ị were 2 minutes wee chịkọta ya maka na oge anyị agwụgo 1 hour 30 minutes ka anyị kwesịrị ịnọ here and 1 hour 27 minutes so gaba n'iru Florence if you are hearing me werezie 2 minutes wee kene ụmụ Igbo wee chịkọzie ndewo Florence ọ na-anụ onu anyị netwọk ndị be anyị ọ ihe ka anyị na-eje na Obinwannem media in Igbo land they always netwọk na-enye ha nsogbu so much espendiri m ezigbo ego ime ka ha nwee ọtụtụ ihe dị iche iche ma stel ife na-eme ka na-ebe sorry ewenara m iwe ebubata ha gị na studio onye a mere o ji dị otu a so iwenara m iwe o ngwa gabazie n'iru kwugharịkwa ihe niile ahụ i kwuru mgbe ahụ ị nụrụ ihe nna ajụ gị na ọ bụrụ ịnụrụ ife m jụrụ gị gaba n'iru anụrụ m asị m nọọ netwọk mere m ji dasị pụọ data ọ netwọk nsogbu so ama m ime ị jụrụ maka fon nọmba ọfịs anyị ama ma chairman anyị ọ gwara gị o nwere fon nọmba o nyere m dị headquarter n'Ọka o nwere ọfịs eji m dị nọmba egosigokwa m ya ndị mmadụ ọ gwakwana m usoro nsogbu na-akpọ headquarter wee distribute zie ife ọbụla chọrọ ime so nke ha adịgo oke na-asị m gị were nkeji abụọ wee kenezi ụmụ Igbo chịkọtazie ya onwezi okwu nke m ịgwafa ka anyị naba anaba oke ana m ụmụ Igbo niile ana m ekele onye ọbụla ma nwoke ma nwaanyị ma papa ma esese ma mama ana m ekele onye ọbụla nakwana agwa ha that Caregivers International we have come to stay and anyị abịago ka anyị mee ka ala Igbo na-aga n'ihu ka ihe na-adị mma n'ala Igbo so ana m ekelekwanụ Chineke na-atiri ihe a n'obi chairman anyị si n'ọka o mee ka ala Igbo dị mma so ana m agbakwanụ ndị niile nwee otu o si dịkwara ha na mma o ịhụ onye agbata obi gị na ihe na-esiri ike reach out to that person tiri onye ahụ aka ụzọ ọbụla inwe ike isi etiri onye ahụ aka ọcha bụ ihe Caregivers a na-akọ so ana m ekele onye ọbụla ma chairman anyị si ka Chineke nna tiro anyị niile n'aka n'aha Chineke nna amen ise nnukwu nwaanyị isikwa ike dịka nsi wee gwakwa onye otu gị gbaanụ mbọ ọfụna ọ bụ ihe kwuru ka a na-eme ekwuo ka ọ bụrụ ekwuo bi ka e bụrụ bi maka na ọfọ ka Igbo ji eme ife niile ọ bụ na o rutere ego taa oge rute gị echi onye unu nye mama unu enye mama enye unu nye papa unu enye papa
maka na ọ bụ ife ọma ka ndị mmadụ ji adị ogologo ndụ ya gaziere gị o isi ike adakwana mba. ya gazikwara anyị niile. Ndewo Amen. ndewo ya nnukwu nna anyị Chief Chika werezie nkeji abụọ wee chịkọzie ifugonu ndị gị na ha na-arụ ọrụ ka ha si wee bịa na ọnọdụ ha dị anyị mma and ka anyị mazie ka anyị ga-esi chịkọzie dobezie n'ụbọchị ọzọ amazie ka anyị esikwa dị ọfụma ka netwọk hapụ inye ha nsogbu ma ọ bụrụ na ha ga-akpọ na kọl before then maybe na-edozigo m my phone m ka ndụkwashọn o siro na my side eta ma m na nke esiro na my side because edozi m ife niile before mpụta. Ndewo. Okay. Thank you very much, Obinwannem. I think very much. Actually, Okwuchukwu adịrọ mma n'ụka mgbede. Otu a. Ụbọchị echere ụka ụtụtụ nke mgbede ezigbo ka ejezie nwezie nwa frus ma iwe anyị enyezi. Achịgharị uche. So ekene ngụ ekene rinne na eriji wee na-agba mbọ wee na-asọpọtụ anyị n'iwe a na-eme. Na-ekenekwe ndị niile batali na platfọm. Anyị mara na kpọlọkpọ ka mmiri na-atụ wee ju ọkụ. Ele adụba field na enwere ike mgbe anyị ji eme for about 2-3 months. Anyị create more awareness for people both na the whole land and abroad. So na-ekene m onye ọbụla kenekwe ndị coordinators anyị ndị nke bi n'ọbịa n'ibe wee nwee ike wee egwuregwu n'agbanyeghị na ara akwụghị ụgwọ na anyị na-eme iwe bụ volunteerism. Anyị amagolo na as time goes on iwe chikwuela suppose anyị ga na-enyebe something. Ego ka eji wee mere expenses, ego ka eji etinye ihe na fonu a na eji were akpọ. So na-ekene m onye ọbụla n'owu n'owu ka Chukwu gọzie unu. Ndewo Chief. Daalụ. Igbo ndị ọma na-ege m ntị ekene m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere dịka anyị si abịa na njedebe anyị nabatara ndị Caregivers International Corporation nke dị n'ala Naijiria n'ala Igbo niile ụnụ mana ihe gbasara Naijiria na anyị na-ekwu ihe gbasara Naijiria ọ dịka anyị amara ife anyị na-ekwubete onye ọbụla were ili egwu ezi ya ọnụ. So ndị a bụ ndị wepụtara onwe ha ịgba mbọ fụ na enyemaka ga na-eruru ndị nna anyị na-eruru ndị nna anyị ndị ọ na-atụ n'ọnụ dịka ndị nọ 80 to 90 years. Enwere ndị nọ n'ala Igbo ha enwere ozi nwa ha enwere nne ha enwere nna ha enwere ikwu enwere ibe mana ha nọ n'ime village. Ndị ahụ bụ ndị caregiver kwu ka na-eje na-enekwata ana nke kacha nke na caregiver mere ka ndị mmadụ niile wee mara na ihe a na-eme bụ obodo to obodo. Ọ dịkwa nọ ka ihe na-eti mkpu eri oge ịbụrụ onye Nsụka you work in Nsụka ọ bụrụ ihe a na-eje ahaghara ndị mmadụ anywhere. Ịbụrụ onye Nsụka rụọ na Nsụka, ịbụrụ onye Imo rụọ n'Imo, ịbụrụ onye Abịa rụọ n'Abịa, ịbụrụ onye Ebonyi rụọ n'Ebonyi. Onye aka na-ekwu okwu ya so na ndị ga na-ewetezi sọpọtụ ahụ bụ ndị aka siri ike n'ụwa niile. So a na-ewetezi a na-akwado ha agba mbọ fụ na ihe na-ejezu n'obodo. Ọ bụkwa na obodo gị adịgo mma ịbịakwa na-akọwakwa na anyị ka obodo gị si dị mma ka isi mekwe ka ọ dị mma. Caregiver International Corporation mekwara ka ndị mmadụ niile mara na onye ọbụla bụ onye foundation ma ikreti ndị otu dị iche iche a ga-apatnakwa ga cooperate kwa agakọ ji wee bụrụ corporation. They can cooperate with you and make sure that na ya bụ ife a na-ekwu okwu ebe na mmezu maka na ihe a na-ekwu okwu ebe ka ala Igbo dị mma. Ihe a niile anyị nọ na social media na-akọ ọnụ mana onwe ndị na-anwụ na-ata afụ na-eri arịrị ọ dịrọ mma ka anyị mara ha ga-eme mgbada ka sụọrọ ya nri maka na kuru na agbara ndị kpara ya na ihe niile ndị Igbo ji wee bụrụkwa ihe jide ebube na gbogbo na Igbo adarapụ onwe ha na mba. Igbo na-ajụ ese nwanne ha ya ka nji azụ Obinwannem ya ka nji ekwu okwu Obinwannem maka na Obinwannem bụ onye jụ ese nwanne ya jụ ese ya onye bụ Obinwannem onye rie onye nwanne ka o rie onye tabiri onye nwanne ka ọ tabiri onye bifa na-ekwu okwu mana ndị omekome na ndị ọkacha ndị na-efuri na ha nwere ego ị na-eme wedin na-ewere ego na-atụ ego na bọket ihe niile abụ fọmat ị na-enene ya eche na obodo aka ego si abịa mbakwa ndị abụ ndị ndufu ndị abụ ndị rafu. Gbaa mbọ fụdat na iso na ndị a na-ekwu okwu ka obodo gị dị mma. Gọọmenti ga-enyekwa aka n'ihe a na-eme maka na kịta ka anyị ga-aba gọọmenti ime ọ bụghị nọ na soshal midia na-akọ gọọmenti ọnụ. Ọ bụ na Abia steeti gọọmenti oti Alex Oti mkpu akwa ndị caregiver now enwere ka mpụtakwa na soshal midia kwuo okwu oti again maka na enwetago m dat link ana onye ka m ji ekwu maka Obinwannem media everywhere in Igbo land so that na anyị ga-ama ndị na-aza anyị oku ma ndị ada aza anyị oku. Otu a mbụ onye Nsụka na-eti ikpu na soshal midia ndị Nsụka gọvanọ Nsụka ka ya na-akpa lokal gọọmenti chairman Nsụka kwesịrị ịkpọ m kedu ihe na-emenụ bịanụ ka anyị rụọ kedu ihe nwere ike imenwuru
mana duto na ihe niile ha bịara ime ejighị obi ha ana ndị ha kpọrọ ndị midia representative ha anaghị agwafa ka obodo si wee dị ha enweghị ya na-akpọ motivation mindset ha enweghị ya na-akpọ obi nwanne mindset because na onye ọbụla bụ onye nọ n'obodo oyibo dịka nọ na social media nweghị onye amaghị obi nwanne ndị Igbo then ọ bụla na-ekwu okwu ebe ka o si akpọnụ local gọọmenti chairman then ewekwuo na-ekwe edo na anọ na-ekwukwa ọfụma na-ekwe wekwubie ka ọ bụrụ ofu maka na ọtụtụ nọ na social media ha enweghị identity n'ala Igbo ha na-akọsụ luzant na-eme ndị mmadụ na-egbu onwe ha na-akọ onwe ha ọnụ ịnọ na social media kọcha ọnụ ife onwe gị n'ala egbu onwe gị sọsọ okwu ekwuru n'ọnụ nwokwu esere okwu ihe ndị anyị na-eka caregiver na-ekwukwu okwu na ọ ga-akwụsị anọghị aka obi nwanne ndị Igbo na-eprechi ka ọ kwụsị ka anyị were obi nwanne wee na-aga n'ala Igbo ka ala Igbo wee bụrụkwa nke anyị maka na ala dị mma ọ dịrị onye ọbụla obodo dị mma onye ọbụla erigbu uru ya na o nwerekwara eji nsogbu eme ya gazere onye ukwu gazere onye nta echefukwana na nwanne gị nwoke bụ Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo hostụrụ caregivers anyị ga na-abịa every Saturday and Sunday ịgba mbọ fụdat na ha na-ebịa weta record of ife ha na-eme m ga-agba mbọ fụnagara eme 10 ya oge na-adịrị anya gwa gị time and the date and the moment ka ọ ga-esi wee na-eme so ka ị na-abịa echebiri anyị echebiri ọ bụrụ na ọ bịabeghị n'obodo gị ọ ga-abịa n'obodo gị onye ka anyị ji wee kwuo ka ị gbaa mbọ kpọọ nọmba ọ bụrụ nọ n'ala Igbo kpọọ nọmba dị na telefonu kpọọ nọmba dị na skrin na ịkpọọ ya gị na ha karịa maka na ebelive ma onye nọ n'ala mekọ wit ndị nọ n'ala ndị nọ n'elu mekọ wit ndị nọ n'elu ka dat ihe a ndị be anyị na-eme aghụghọ ka ọ pụọ maka na aghụghọ ka ndị be anyị ji emezi ụmụnne ha ihe ọjọọ adịmabata ebe a na-eme ihe wuruwuruwuru ebe a na-eme ihe aghụghọ aka m adịrị ya onye ama nji na-ekwu na onye ọbụla na-abịa na obi nwanne TV obi nwanne platform gbaa mbọ fụ na ihe ọbụla na-eme na njụba ga-ajụ n'ịdị clear maka na mmụọ nji aga amarọkwa ego ọ marakwa okenye ọ marakwa nwata ihe ọma bụ eziokwu maka na eziokwu bụ ndụ ya gaziere onye ọma ya gaziere onye nta ya gaziere onye ukwu ya gaziere onye ọbụla na-eme nke ọ na-emebe ezigbo ife ndewonu ka ọ dịkwanụ ka anyị afụrụ arụnụ ọma ugbu a Chukwu m na-akpọkwa ka m na-akpọ anwachi Igbo ga-adịkwanụ onwe iberibe aha bekee butere anyị Chineke ekwere ka anyị na-ebu ya anyị ga-anọ n'omenala anyị bekee nọ na nke ha ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee gụta nke Igbo onye ya agwa nwanne ya okwu ya bụrụ onye Igbo gwa ada agwakwa ndị bekee were onu bekee gwa ha aja obodo na Igbo were onu bekee gwa ha ọ bụ onye hụ nwanne ya achịfie firifiri onye hụ nwanne ya firifiri ndị Awụsa anaghị asịrị ibe ha Yoruba anaghị asịrị ibe ha enwere ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha bụta ọ bụrụ ndị Igbo firifiri ịma onye na-asịrị ọnụ ihe kwuru ma ọnụ Chukwu ana m yọgụ ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjị ọwụwa ya n'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu ndị n'ibe ha nọ ndị na-ana bekee ndị nọ n'ala Igbo ndị n'ibe ọbụla ha nọ na Naịjirịa ka ha kwado omenala Igbo achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị ka omenala anyị na-aga n'ihu a na-azọdoro ụkwụ ụba n'Igbo ihe anyị na-ekwe n'aha n'Igbo ọmarịcha Igbo bịa taa n'ọjị ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị ihe unu ga-akwado omenala Igbo mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu Igbo mmamanya ugbu a Obi nwanne ndị Igbo Global Cultural Movement Foundation
Obinwannem Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado n'ịkpọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu anyị gabigara na mgbe gara aga bụzi nke chefuru echefu maka otito ọdịmma na agamnihu ndị ala Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu azịza were ofe obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achapụta ka ihe na mba ụwa. Ịkwalitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ala Igbo na ndị Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla ga-ala azụ na mba ahụ a na-agba maka udo, ọganiru, nkwụdosi ike na ọdịmma ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ka ịmatakwuo gbasara ebumnobi anyị, kpọọ Dairektọ Nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na +380 975 221413.